Igbo bụ Igbo, Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze ma ọzọ ya ma na-ege m ntị na na-ekene gị n'ụbọchị nke tata. Ihe nji maka ya ba bịa because of some reverend fathers nọ online na attack Evangelist Ebuka Obi. Ịma na-ekwubugo m okwu gbasara ndị followers. This one nkịta anọ bụ gbasara reverend fathers na attack Evangelist Chukwu Ebuka Obi. There is one thing I want to make you people to understand, especially Reverend Father Ebubedike, Father Kevin Ogu na ndị otu ya. Though this particular one, I'm referring to Ebubedike. Mbaka is not the perfect man. Oh. Ebuka Obi is not perfect. I want you people to understand one thing, that the only person that have no stain on him bụ sọsọ Chukwunna. Even you, Ebubedike, ọ bụ like na asị ka enyochewe your life, the way i si eme ihe. Let's even forget about ihe ị na-eme outside social media, but your platform is just full of hatred. Your platform is all about football, talk down on some priests, ịmago na point out some mistakes ndị mmadụ na-eme, ndị past priest na-eme. Maybe ifu ha na there is the day you post one particular post, idechechere ihe na-nche ide, you were saying something about one particular priest because of gain, because no support or dụrọ in support of or just na-eme ka gasị na ọ na-ekwunyere Ebuka Obi or something like that. You wrote ihe ga contain 80 leaves, dewe dewe deshiche wee post ya online. Ma jụkwa o, because I keep asking this question. Biko, kee onye anyị na-efe? Ọkwa Chukwu na kwuwere ihe ọzọ? And why do we always preaching love, forgiveness and unity na church? Why? Ebubedike, I want to ask you one question. Ka ihe Evangelist Ebuka Obi mee gị, you personally? Let's forget about problem ọ na-enwe with between Reverend Father Ejike Mbaka. You personally, ka ihe Ebuka Obi mee gị, because you so much hate that man with passion? Ife Ebuka Obi asị gị were ụtalị yiri ya enu, mana ị ga-emewu ya, ị ga-emewu ya. Stop teaching your followers on Facebook. Stop teaching them how to hate, but to love. Practice it so that they will follow you. Let's stop all this pretense. Adị m like mmadụ ịbịa mee ka gasị na ya ọ dị perfect. We are serving one God o. O nwere ihe m kwuru na my previous video. Asị m that na you people think that people are not seeing. They are seeing all these things. Majority are be at one side laughing at us. O nwere ndị na-achị anyị ọchị. Ọ bụrụ na amalụ na amalụ. And there is one statement Mbaka make. Ọ sị that na ọ bụ that na somebody na-eche eribe fụ ihe ndị Christians na-eme, ọ ga-asị eh akwa ndị anụ. And I made that statement as if that na mma n'oge ekwu the thing, as if that na mma na okwu ya even na video. Ndị na-eche eribe ọ gụrụ agụụ ichegheri, ịhapụ ihe ha na-eme, chegherie, face Chukwu na how will they feel coming online to see this kind of thing happening? Do you think that the person will not rethink again? We are here to win souls and not to fight ourselves. Ebedike, you are reverend father, for crying out loud. Know what to say, when to put mouth in some certain things. I was expecting you to be posting like imago, like one reverend father for wall ya na Facebook. I've forgotten his name. He comes in the morning, preach the word of God, imago, sing praises if the spirit leads him to. He go his way. Nke gị bụ ọ bụ na Chelsea wee ball today, ị ga-epost, iposticha ya, then ị bịa chọọ video Ebuka Obi ga-epost to attack, or maybe somebody that is saying something against Ebuka Obi. You don't know the genesis of problem Ebuka Obi and the Reverend Father Ejike Mbaka na-enwe. Obugodi na ịma or you assumed not so so something. but you are not sure of it. Let's learn how to love each other. Let's learn how to do what? How to love and be united. We want to nchọkwu mmalụ today. Ọ bụrụ na nka bụ a Catholic, I'm not saying that Catholic is bad o, mana ọ bụrụ na nka na-eme attend Catholic Church, I'm sorry to say this, people like Reverend Father Ebubedike will not give me communion and I will not go confession n'aka ya. O nwere the kind of spirit na-achị m nọrọ n'ofu that na this person is not getting, I go just comot. I no want problem. Why not he find a way to be preaching how to, okay o, na caution people of followers of Zion, caution followers of Reverend Father Ejike Mbaka, they should stop this. Learn ụmụ bụ chịkọta ụmụnne gị ọnụ. Anyị ncha bụkwanụ ndị Igbo, anyị ncha bụkwanụ Christian. Ebedike tụsa ka iji, tụsa ka iji and face what, why, face what God asks you to do for him. There are so many souls out there we need to preach to for them to repent. There are so many souls I lose out there. But what are we doing? We are here on social media fighting ourselves, Christian for that matter. Christian for that matter. After post one particular boy me, the boy is not even a Christian, ọ na-eme ụmụ ihe omenala. He was laughing at Christianity, that they are not united, and he's not lying. He's not lying, despite that na ọbụla a Christian, but he's saying the truth. Otu o si wee dị. Ka anyị ncha chịkọọ onwe anyị ọnụ, were mmiri jụrụ oyi saa iru ka anyị ike fụ ọfụma. Uzukwenu nke ofe lụrụ alụ wee zuola anyị nni. Christian biko, especially ndị Igbo anyị, especially ndị Igbo anyị. You people like trending on something that has to do with Reverend Father, Pastor, Evangelist, Sister, and so on. The other day, Sister Morio came out and start complaining. Otu ndị mmadụ si na-akpali ya because of gịnị? Because na nwaanyị mmadụ na oke ọ bụgodi that na ihe ọ na-ekwu abụla eziokwu, she's just opening, she's just earning her own opinion, which everybody is entitled to. Must you people attack her because of gịnị? Ọ kwụnyere Ebuka Obi. Anyị ncha bụkwa n'ofu o, anyị ncha bụ ofu. Ihe dị okeke mmadụ ka afọ mma. Ihe mere Ebuka Obi n'Enugu ọ dị mma, ọ dịlọ mma. I don't care whoever is involved. I don't care if even if it's Mbaka bie ga mee that crusade. Ewee lock ya out like that, I will still come out and say that na ọ dịlọ mma. I don't know who did that o, but God knows everyone and God sees everything. No matter how dark that place dị, Chukwu na na-afụcha ha ncha. Whoever that is involved na this thing that happened in Enugu that brought this issue again, God is going to punish and judge you. God is going to punish and judge you for doing such a thing. Let's stop creating enmity within ourselves, but learn how to love. A sị na agbọ ayụkọ mamịrị ọnụ mee gịnị? Ọgbọ ụfụfụ. Atụọla ọmala ọmala, atụọla ofeke ya tinyekwa isi n'ọfịa. Ebedike laa ka iji, laa ka iji and focus on what God called you to do. We have souls to win. Ọ bụrụ na social media ekweghị gị that you can onwe bụ forget your this thing Facebook account. Go out there, preach the gospel, preach the word of God. Nke the same Chukwu ahụ ndị ndị Catholic na-asa, ka Anglican na-asa, ka ndị nka ka ndị nke ọzọ, ofu Chukwu ahụ. Onwelo chi ọzọ, onye si ma owezikwe chi ọzọ na-asa. At the end of the day, anyị ncha ga-ejezala ụgwọ ọrụ anyị, anyị ncha ga-ejezala ọnụ anyị. Biko, m na-arịọkwa ọ bụrụ biko again. Zion Ministry followers, ebu Reverend Father Ejike Mbaka's followers, ka anyị mee gị nke anyị gbanyụọ ọkụ. Let's peace, let there be peace, let peace reign. That is the most important thing. Anyị emebụzi n'ụwa anyị na outside, anyị emebụzi n'ụwa anyị na online. People oyi ifele that na ị ga-apụta like this, ndị obodo ọzọ na-asị gị that, ah, maka ndị Igbo, hapụkwa ha o, they don't value what they have o. Ka anyị tọsa ka anyị ji nọdụlọ mma na asị na onye asị ya jide ka iji bụ ihe ọma ọ na-eme, mana asị ha anaghị na gị were nke iji tụfuo ma na iwezi mekwata reason. Onye ka m sị ka m mee gịnị, ka m wetara unu ebe dike. Biko, biko, ka anyị fesie ihe Chukwu na zugara izutela anyị. Stop putting, stop pushing, kezafia, pouring fuel inside fire. Ọma mgbayu ya, kama ọ na-ewusi ike ya. Gaziere m na Igbo ndị ọma njem ọnụ. Ị ga-eche video a, echefuna ka ị subscribe, comment, share ma unu notification gị. Aka m bụ Nwada Iwo Epic Blog. Ya gaziere m unu, ka emesịa.